Buena pike na ndida. Buena pike n'ugwu na ndida ka ndị na-ekweghị iwe kwere. Na mkọba pike n'ugwu. Buo pike na ndida. Buo pike n'ụwa niile ka ndị na-ekweghị iwe kwetenu. Daddy Gio. Ọ dịkwa mma. Nna m ihe ọma mere. Onye ka ibia na environment a na-egbu opi ike. Ihe a bụ beside the river of Lavikosin ke nọ na Germany. Enwere otu ihe Chineke mere taa bụ ncheta ihe. Unu mmadụ otu dị shari m n'obi ma ncheta ihe ọma mere nwanne m. Asị ihe ọma mere nwanne gị soro ya kelee Chineke because God said if you rejoice with those that are rejoicing, my rejoicement will become your rejoicing. Ọ ihe akwụkwọ nsọ kwuru. Gị soro ndị na-enwe ọṅụ nwa ọṅụ. Ọṅụ ha awụrụ ọṅụṅụ ya wụ na ọṅụ na-efe efe. Otu asị ọchị na-efe efe. Gị lekọta onye na-achị ọchị ị ga-ama mgbe ibido chịwa ọchị. Yes. Taa wụ 16th of April 2022. Evangelist ANURIKA anụm. Evangelist oke nwa. Evangelist nọkwa na onye ụgbọ mmiri nga. Onye n'ụgbọ mmiri ebe Mbitolu local government area. Ọ wee bosh. Ịmakwanụ gakwana school na Holy Ghost College ke nọ n'Owerri nga. Ga ka ọ nọ ga secondary school. Also mgbe ego ga school otu olushi n'elugo otu nọ one day nga na-elege Intratech. Na College of Education hangu ogaga school. Olushi n'elu da. Behold unto my son, I call into my vineyard. Is that the voice of my Lord? Or say yes, my son, this is my voice. Hey. I call into my vineyard. Within this environment, Christ. John Aleze Chineke. Because tomorrow may be too late. Yes, sir. People might run. You might run backward. Power. But when you run, I hear. You did not run with God. Talk to me, That Daddy. means you are running alone. Talk to me. But when you run with the Master, that is when, after the running, you will sit on the glorious throne of God and then rejoice and dance with Him. Tawo bochuku na nobodo Igbo na Germany ebe ahụ. Asị anyị gara egbo ndị nga ahụ na-akpa ya ka anyị wụnda Sunday tiri mmanụ anyị bịawa na Chinese restaurant ọngụ aka ebe ụtụm ga-agba all the men of God mụ unu ji onye ga-represent all the GO worldwide ịmụ onye nwo ahụ onye isi Church of I Wonder Pentecostal International Ministry mụ nwa ga-anọ nga ọ sịkwa ndị niile wu ndị Igbo ndị ihe ọma na-adị mma ha bịakwa nga ahụ bịa kọọ ngaji n'eze ihe a ga-eri eri na ihe a ga-aṅụ aṅụ asọ ndị China ga-asaịn na ya akwụkwọ chawa ihe m ga-eri taa onye saịn na mene m chinchọn m si ya chọnchịn agaala m ka mgbete ude mụọ nnọọ otu na-esi asị China bikọs ha agaghị aghọgbuli m ha nwere ike bịa gbasa m chinchọn mgbe ha chịtara m ọchịchara ma ha chịtara m uze no akpụ onye na-ekwu okwu ya na amụrụ ya na Nigeria ka amụrụ ya na Germany. Amụrụ ya na Nigeria nne ya Veronica nne m ịma na John the Baptist mgbe Chike Christ mana John the Baptist wụ the forerunner ọ ya onye ejiri si agbarịa n'ime ụwa niile gaa mee announcement si na a ga-amụ onye nzọpụta ọ ya ka ọ wụ mụ na akwa n'ụwa onye nọchitere anya nke aṅụle taa ụbọchị amụ ya na mmị gaa n'ime ụwa niile gaa tie opi ike gbuo ala Mbitolu niile agwụla ejiele m ha oji asa ha na amụọ n'onye nzọpụta mụọ ya mụkwasa mụọ ya mụgharịa Veronica nne ya kwanụ Veronica anụm Obinna gwakwa Dikones nwaanyị werele onwe ote gaa n'ime ọbara Kraịst ote mmiri nọ n'ụgba nkala gaa n'ime mmiri ya wote ka Veronica shigburu onwe River Cousin rigo onwe si Chineke into you I come into you I die Dikones nga ahụ ka ọ nọ ụmụ ya niile ọ zụrụ ya n'ime Chukwu nwaanyị gbachi ike gị hụ ya gafe ote gị masị onye nwa Chukwu ọ bụrụ asị onye nwa Chukwu gị na-enyi onye ka ọnwa ekwesị ma nwa Chukwu. Today is his birthday. I wish him long life. I don't mind to come before this. You mean here? Ebole m ọnụ n'ime ọhịa bee agwọ gara ịtagbu m ozugbo m ncheta ihe akwụkwọ nsọ kwụ anyị ga-ahụ agwọ ozugbo m hụrụ agwọ m si you look me I look you mụ na gị na-abịa onye ga-ata ibie I have the power of God in me. I command you to flee away. Ozugbo m kwuru akpọta agwọ ga mụ na onwe m agawere onwe m ya wee okwu Chineke abịala na mmezu
taa ụbọchị birthday evangelist Aṅụrị. Onye ọbụla bụ onye ihe ọma na-adị mma, celebrate with the celebrant so that God will make you a celebrity. Yes, sir. But if you don't celebrate with people that are celebrating, that means nobody will celebrate you. Yes, and you will remain stagnant in life. Arise and shine. Power. And then accept God as your personal Lord and Savior. No matter what you are doing, you know, are you a comedian? Are you a pastor? Whosoever you are, Christ is the ultimate. Yes, when you have Christ inside your life, so today is the day of descent. I tap into his glorious anointing. Happy birthday, Evangelist Aṅụrị. Deaconess Veronica Nnem, Ibali ala motra yezigbo nwa. Ndo Tuchukwu niile, all the children of God in the whole world. Chief Imo and his crew will celebrate you. As we are celebrating Aṅụrịka today, Aṅụrị ahụ ga-aka n'ime ndụ anyị n'aha Jesus. Amen. Ngwa ka m gawa China. All right.